Call panty, call tight. All tight. Oh, yeah. Go back. Wapaka no kugidia. Ti ote haka sardine na ge jata bread. Ranga bia ma ukwa akwa. Lubete ma wa lukwa akwa. Hi, Bishop. Asenge them you Chineke agbagoko. Tona azoge. Look at. Lele ho na enwe ihe ni amashiga akwa. Kwacha Otele achịcha ejike cheke millions of people mgbe Jesus bịara ụwa. Asịghị tọ n'azụ Chineke agbagoko. Think I'm joking here with you. Tell me I have egwu with you. Look at. Make a walking monkey Yansh. If I'm monkey Yansh, Bianca, be a megram name. That's a look at Otele, you wrote with low mere. Branga, yes. Look front. Look front. And on a toilet and Yansh. You can get Sabamako, you on a toilet and Yansh. What I reverse it, yeah. Le wanya front on walk it. Look at. Eweliwe. Police or men arrest na family unumbo. Huh? Arrest what? Police or well on your brule na family neg na nagembo. Mba. Then a lay he can get ye can the constable taga. Huh? Bishop, you can have marker. And I have an assault like ye hotel and the constable taga. Oh, I can see Chukusikem now. That would have phone. Chidero on your sit to one place, one bingo. Sit to one place. Tell Carry who knock a certain yellow like a shady at bread. Sit to one place. Sit to one place. Watching who knock a wine a polumu walk. Well, Pakadishigi. Banga church in America. You did see us people talking here. Oh, the man can approach a ganga. They really not give it a take any nega. Oh, to Nanaga. Aya, where I can clean the Hitler on. Clean that if I am on. Go Tanya Shemuria Konya and a Janya Ham. The winning farm. Oh, the Matina. I brought against some hall, the way some. Get you carry and then when there's a trace of a set. Ranka Pia Bam Saltaka Chideka. So that Pograga Payri. Upon Domo, non a bait in a tape up. Oh, that Pograga Payri now. Jogging and key, and I guess Ezra Kano. Well, I want the motivational speaker. You get away for now, Teshi. Cannot know to Lana. Mena here in Katamoto Babu here. Is a gatidera. Idele Noa. Sorry, sir. Call watch it away mono. Sorry, sir. No, watch it call morning. Sorry. Try Yaya here again when I get in Katamoto. Chidera on ya. Ejimofo. The one ya bed. Enugu State. A ben Enugu. Eziago. A ben Eziago. Obudo. A ben Obudo. Umokogas. A therefore left. Adim 25. Huh? Adim 25. It is 25. Bura Hunda Antigua. But 25 Bura Hunda school mother. This year come at the 25 December. Next year, I mean.
Ijo mole. Hey, I'm be kwa mom. La nyen when you poga gonna block onya because he must strong this like my butoki here. Nigga na go dendo. Yes, sir. Munde go diole. I did 4. Ona ni gibi. No, sir. Gibi shna watch ai. Lagos State. Gene ke na ro. Na molu na akwa. E gara ola akwa mahadu. Eh? Secondary can finish. E when onye agro gburu le na family unu. No, sir. Gino onye bi. Mona my aunt. Okay, me de ke wona nke ya. Maid kwa. Wo yembu maid. Them you. Onto go no na di. Yes, sir. Ono na di. Then ele him. Agawaro di agawaro na ebe mu ora ma ino. Onye na ka osholo, onye na esi onye na ekuri anwa. Braga bia kwa. Mbo, wo ye na ekuri ya. Braga bia from ga big girl. Gafele wo mad man. E gafele wo mad man. Umu nwa ni no na Nigeria ga oro obodo ibo. Oh man, they can half of them on grande mad there. Ekutoku mad ya de ka owo ki here na ba anyi because if you the way go then na Nigeria ga. E ga abroad na. Get you sha club what that ewo housekeeper. Ewo housekeeper. Branga bia kwam se won ya wo mad. Ewo ho mad. Let him e ga biri na ga chide ka ba goko. Sorry, sir. Emana na ire shi. Yes, I'm a senior of ma. Wo ka ba la ga kan tempo. Mba. Ija baka shi onu. Mba. Uno onye ogbi no na family nne gị na nna gị. No, sir. Mmadụ ebolo gị ibu dị arụ mbụ. Mba. Mmadụ ebolo gị ebubo mbụ. No, sir. Ije ewe ihe mmadụ. Mana oye nwanne m ka nne osha. Ihe nwanne gị. Ihe nwanne gị ha. Ị ga-agwa ya gwa ga ewere ya. Oye otolo oye no ye. Okay. Onye were ya ga-agwa ya gwa ya. Ya okwenu nke m ọmangwa m. Asị gị were ya ije agwa ya ka wee na-agwa ya. Ị na-agwa ya kwa ya. Ọ chọpụtazie ngwazie na ọma we ya. Ihe m joge start out. Ị na-agwa ya ka wee na-agwa ya. M na-agwa ya sometimes. That means ị na-agwa na ya na-aga iwere ihe. Mba. Okay. Era onye oshi n'ezinụlọ. Onye oshi n'ezinụlọ. Ngo oshi pụta. Yes, onye oshi ka wee sị ya Jesus. Onye were ihe mmadụ. Them you were ihe nwanne gị gwa ya gwa ka ewere ya. Unless ba chọpụtara ka egwa. Ya onye oshi ka ewo Chineke agbago ka wụrụ nwanne gị. Must take ihe nwanne gị were dewere onwe ya. Ịmasị lọọ dị na tigidewe ego. Asị gị them you Chineke agbago ka Tiki Lord that tiki the way okay will go without your husband notice. It must all know he can watch like family on your hair. Omake Pubama. Omake Pubama may go coach like a bag of in doshi. I hate you give it I can make another team in your kiss on Naka. Take what I hope I'll go young like coconut bones. Pranga Piapam no wood oshikis way. Wapakali shingi dia. Oh, the man again, who walking out one nagana, you know, like 2 million or 1 million or 500,000. Keep away, daddy. Yeah, on pag overnight, daddy. Branga, I'm some washing, my bingo. Then try am here and Ghana. Party ki pure no longer. Mba. When I get pure no dia ke ga cheputara me na mama na say get pump line. Bishop mba.
na family uno ebe ishipụta enwere nwoke adụrụ amụ ya adụ akwara amụ ya akwa. No, sir. Mbao. God forbid. Ị gagidele n'ụzọ gị hụ onye ara isi ara agbagha nwa mamịrị n'okporo ụzọ ka elewe anya na amụ. Mmendekwa. Obike. All by mistake, Sha. Weekend news. Listen. I don't know Sorry. that word from you. I will not by mistake here. I don't want to hear that word because LLM guy you age like Hilamanya. Don't come here, give them sound by mistake. Don't ever get to go gaga here. Oh yeah, ile onya ranyu amamra amu ya ele hi ne kuno be. Oh, weekend fear ozugbo. Nefu anya ozugbo. Enwe hi ge kuno be. Ma, ihe ọbụla m mere. Bobby had not like Ilamwaya, especially Amundara. You put that in English. Remove that in. Remove that in. Remove that in. No bune were no meruno ne yichasen go retired mother. Bianga dan herem. Ubagam sinaba, test in church now. Labia were up the head where she. Were I have clean it, I hinted no clean air. Clean air. Clean air. Come on, how I'm renga gabani wako. Yeah, man. The way for Nana like a billion to get Laramas. Okay. The work against threat. The work against threat. The work against threat. Na patoko gedia. Turn no. Whatever reverse be. Gato front. Gato front. Okay, we kega yiri bengo sete bianga be fugrimge. Okremba we komere. Mba. Ha? Mba. Ele hi Otele gi ji ye brake pad moto. Mwa kwa moto. Na what odd. This okremba we Otele emeri. Mba. Ha? Mba. Then ele hi Otele ake page ji ye brake pad. Mwa kwa. Okwa ni na agwokwa. Ha? Ogi na agwokwa mu ugbu a, mam. Enwe bụ onye tegoro di agba gị so ojighi ejighi. Mba. Ya were phone gị. Aha gị. Sonia. Aha Igbo gị. Aha Igbo gị. Uchechi. The way phone ahụ ọfụma. The way phone ahụ ọfụma n'ihu gị. Ka bro Otele yiri brake pad machiga bịa nga bịa kpụga ma ha ya Tania. We ihu nnọọ ka onye highị ụra ma mgbe ọ mụ anya. Wepụ aka n'isi gị. Wepụ aka n'isi gị. Wepụ aka n'isi gị. Uchechi onye. Nye ntụ gị. Iwe onye ebe. Imo State. Ebe n'Imo. Mbitoolu. Ebe na Mbitoolu. Orodo. Ebe na Orodo. Ofekata. Ị ma iri eshi. Ọfụma. Ị dị afọ ole? 23. Ha? 23. Ị gụchala ụlọ akwụkwọ mahadum. Ee. Gịnị ka ị gụrụ? Public Administration. Ele ebe ị gara ya? Federal Poly Naked. Dewe ihu ring light gị ahụ ọfụma ya. Were kamera ahụ dewe n'ihu ring light gị ahụ ọfụma. Dewe ihu gị ahụ yiri ring light ọfụma. Asị gị dewe ihu masị ihu gị yiri ihu ring light. Masị kwara ihu ring light egwere abụsị iji ring light. Ka na-eme arụ gị kemgbe arụ gị. I said keep your face well. Keep your face ihu ring light gị. Okay. Ichi onye akụrụ shovel n'ihu.
Now this is my 5 face. Damn you, you're going to give me 5 face. Or you're going to give me 5 face. And my life, I get Google type of pitiful face. Na Asian get up with a pitiful hashi. Yanga Bakwa, you have get up with a pitiful Biagam, no 5 face. When you're ready. Pranga Begam, that is my 5 face. Paranyon, Agaragan, game my again, Meshari. Pranga, I sang get them you, Wabingo. It's in there decorating a mad home. Pranga Begam sing when I 5 face. Oh, the mother, get a mother in a girl around you can satanga in the ma program. Pranga Begam sing when I 5 face. Wabingo. I am a wheezel. Then I won't care look on. I know each of couples on one. Nke nwoke na akwọ ya ga-atọ m. Onye ọbụla tọrọ m ga-ebu m ụzọ ahụ. Okay, can work a puzam. Otele ihe ya nwụrụ na anwụ chọrọ aka nke nwoke bụ ya ụzọ nwụọ. Nwaanyị ibe ọgbara ya aka ntị mbụ. Mba. Ị lụọla ọgụ n'ime ahịa mbụ. Mba. Mmadụ o ji eme ntamu. Mba. Mama m anwụọla. Okay, nne gị ọnwụọla. Donna, nna gị kwanụ. Gịnị gburu nne gị? Ọ mụga nwa. Donna. Family of afọ ime. Igbo nne. Ushi. Mba. Kevish na watch anyị. Imo State, Owerri. Akwụla ọdị gị n'ime. Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji ahụ n'otele? Mba. Ị ji akwa ụra? Mba. Ị gafeela n'ụzọ mbụ nwoke apịaghị aka n'ara ma ọkọ gị aka dịka onye na-ama onye ọwụ. Eleghara nke apịtụrụ aka wara aka ịkpa kawa aka nri. Gbawara m ike m ya akụsa m ihe. Ele nke ọwa lee pesadi ike ọwa ike ịkpa ka aka nri. Nke aka ịda. Aka ịkpa ka akụrụ aka. Otele akụrụla aka n'okporo ụzọ. Ya bụ otele aka ịkpa. Otele ọkọla gị mbụ gị mee WhatsApp call. Mba. Ị gaghị lee n'ụzọ gị hụ onye ara nke ọnyụ ama mere onye ara nwoke gị were anya lewe ya n'amụ. Mba. Ụmụnne gị ọ dị ole? 12. Otele Rosa na-ese? 12. Ọwụ Jizọs mụrụ unu? Nna gị ahụ ọwụ Jizọs? Then ele ihe unu ji nwee 12 children na family. Onye ọ chọrọ ịmụ nọ. Mma gị chọrọ ịmụ 13 ya mere o ji nwụọ. Mba. Mma m mụrụ like I have step sisters. Okay, mpa gị lụrụ nwaanyị abụọ. Ụmụ nwaanyị abụọ ahụ enweghị ụmụ mpa gị mụrụ nke ara agbagha. Mba. Mpa gị amụtaghị Mbesaid. Mba. Enwere ụmụ ya o tiri for sale. Mba. Mma gị nwaanyị mbụ ka ọ bụ nke abụọ. Kembụ.
ike ọkọgago ko ike ọ na-akọgọ kọ gesi no ehem kwe. Mba, ike a na-akọ m ọkụ mba. Inyona shi na panta gị mbụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Ele nga ha na-ataga gị? N'ụlọ ha. N'ụlọ mpa gị ka ọ n'ụlọ ha nwa? N'ụlọ ha. Atawa gị ji anyụ? Ị ga-enye elu dị mkpu ị na-eti? Ana m eti mkpu. Otele na-eti mkpu ma ọ gị. Genotype gị? Blood group gị? O positive. Fewere ya aka. Bịa gụọra m abụ gị. Bịa nọrọ ọdụ gụọra m abụ. Abịakwala m ikele gị yo. Bishọp nwanne m, abịakwala m ikele gị yo. Na ka ị mere ọfụma. Abịakwala m ikele gị yo. Bishọp nwoke ọma, abịala n'ụmụ ikele gị yo. Nara ekele o. Bishọp nwoke ọma, aka ka ịwa agụ nwoke ka ịwụ. Ya ka m jiri bịa sị m akele gị. So, ileta ya ihe ọma ị ga-emere m wo ịbịa ga ịgụọra m abụ gị. Mba, ihe m kwuru bịa edere m gị mbọs. Emere m gị mbọs, edere m gị ihe mbọs gị sedara m akaụntụ n'ebe reply m ruo na. Ị na-asị m de m bishọp, m dere gị ihe, m mere gị mbọs. Dere gị ihe sị gị sendara m akaụntụ. Ka m kelee gị. But you replied to that message reaching now. I am him. Message can't come. Man, mom, what the account do? Message can't come. About the account now, so that get me again. Just for me. Yes, my brother is gone. He's gone, Bishop. Yes, my brother. Yes, my brother is gone. Mpama. Come. What? 2122. 2122. 2122 87. 87. 01. 01. 32. 32. UBA, okay, thank you. I'm gonna send this right now. Go to again. I'm forward. You got me now. Okay. Fibroid is gone. He's gone. Thank you, one name. Everybody, I love Bishop. Testimony in a heart, yes, because I found Gary, we had a book, I got a like my brother. Ejoku. Yes. Yeah, at least my wine will keep yelling so. We need wine, or I'm asked to go in, not the bad, I'm asked to go in, man. Yes. At least him was in working now. Yes, it were man. Thank you. Thank you. Thank you. Eight boss. The lawyer will follow that guy, 8 boss. Bishop. Elewe. Ayo side now. Ife na eme gị na-ele m ka kpaa mụ. Ihe ilege m. Ife na eme just look me. Ihe ọwụla Gị na-amatagharị. Ihe ọwụla enwere mmụọ gị ga na-akpagharị na the whole social media. Any day kubiri nwụọ spirit gị ga na-agagharị live stream to live stream ajụ ndị mmadụ ka ihe na-eme.
Tebranga muto nwe ga no na nro mepe shop bido business na nro ka we ga no na nro no anara ha de customer ị ga-enwe ị ga no na nro mepe shop bido business na de customer ga-abịa nga Bishop, good afternoon. Listen, I come that Otele. Put that in the Punishi, put that in Jacare Punishi, put that in the Punishi, no each like this, you the down that's raffle. Sorry. It's a memelem get off here before. Good afternoon, sir. It's a memelem get off in God before. He made a royal boots home. Let him by a metayam butogi. Eh? He made a interview, he boots room a boots. Mbutrugi corner network yes, so corner mess up. No, I'm not feeling me. Oh, my God, smile. Okay, when I'll be the nonsense, oh, my God. Sorry. I'm this serious. I will block you here. Don't come to my live stream to play with me here. Don't joke with me, or if you're not ready for this, get back to here. Sorry. Session of Gala, this time, maybe. Don't joke with me here. Ebelanga. Eh? Mba. Eleka womba. Ebelanga mbo. Olo. Mba abịa. Papa aka n'okpuru fonu ga na ma n'ihe ị na-ekwu. Si mba abịabeghị m. Okay, man, ihe ọbụla emere ebe a ga-abata n'ihu akwụkwọ dum. Dewe fonu a na gị bili ọtọ gị lazụ. Enya were fonu ante we na ala shekeleke were fonu ante we na ala Chineke agbago ọkụ. Ịma ihe we dewe fonu na ala mmadụ ahụ nkwụ gị. Eh? Mbere ahịa bụ ile anaghị ayiri chakam. Anaghị ayiri playa eji akpapụta ihe na wọl. Oh, ịma na ị ga-eyicha akwa. Ịgba ọtọ were bra bịa for interview onye riri eri. Ya enwele lọk na gara agbaghị shi n'ọnụ. Iche onye ndị vigilante tawa kemgbe ụwa. Frustrate abịakwala nga bịa nọrọ m ka onye mme ya was on the school teacher. Frustrate wepụ aka n'ihu Otele gị. Tọnụ azụ lele lewanya front there lewanya there bịa pago ji arụ ọrụ fọkanaịza o je mere ndị mmadụ alignment moto ele ihe Otele gị ji yie Otele mere wee balance ele ihe mere na Otele gị ji yie Otele pro na wee balance ịmahụ enwere nwanne mpa gị onye fọkanaịza ma onye na-arụzi moto mekanik ma nwanne mma ga-enwe nke shidi a dedele ihe mere na Otele gị ji yie Otele mere wee balance ọ gị ka ajụghị ajụjụ asị gị dọtụ onye ka gị asị gị butuo onye ka gị Chineke agbaghị ọkụ bilie ọtọtọ nọ lele nwoke na-alụọla ihe o bịa were fọnụ gị Otele yicha akwụkwọ Chinua Achebe aha gị Chinechere m. ma ị ga-ekwusi okwu ike na mebute gị ma ị ga-ekwusi okwu ike na wepụ aka n'okpuru gị were aka klin datịrị itere n'ọnụ
unu techa ihe unu na-ete unu na-ekwulu ka ga-epu ebe ahụ fan ahụ nọ pụ ebe ahụ fan ahụ nọ nwa bingo Chinechere m onye Roslyn. nne gbalitelu fonu gị ma ọ gị tinye aka na mkpụrụ fonu na fonu gị were fonu gị abịa as close to your mouth. Okay. Aha gị Chinechere m onye Roslyn. I can't hear you honestly speaking. Anthony. It's in the Bluetooth there. Are you recording me? I can't hear you. I know they hear you. No. I can't hear you. You know, I'm hearing you now. you can hear me, but you cannot speak out. No, I'm talking.